Depending on wherever you are watching us from, depending on wherever you are getting the streamlines from. I mean, all over the world. It could be in Nigeria, could be in diaspora like the US, UK, Korea, all over the world, wherever you are getting us at this time. So the greeting stands. Today is a great day in the history of Umuoda Okun royal family. This is the Ekpara Mongongu Festival. It's an annual event as handed over to us by our fathers. Aha! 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 Abasidelu. Aki keli gwe kiko, aki kene biani me, kike kakano. Aya bole chita. Ibelu abulu lo onda bolu kichi. Oge si o mai kama wa mara gibani ko mukono. Ime kole kawo. No da ku tunai mai. Ndu ku gangwa mai. Okalo do ngwa mai. Igba ofun gangwa mai. No da ku tunai mai. Ngwa bi bam gangwa mai. Oka boke ngwa mai. Mbi bam gangwa mai. Ocha boke ngwa mai. Uma boke gangwa mai. Ulu boke gangwa mai. Ibi maga ngwa mai. Oka kwa ngwa mai. Oguduka gangwa mai. Iko gawa gangwa mai. Alwa Gilusu gilu gangwa mai. Alwa mai family ebwa. Ayo sudi kanga zibita. Tawa ka hafla. Eke ngwa ngofia. Asi mukabla ya molakano, ngwa ya molakano. O hata du mo nezo noza. Asi nduwe kendo wori ndo wafo. No akupo senza nana. Oyi bili ba shoda satan. Asi ba buguru ndanda, nana bulo ga unu tuwe ya. Asi ko tabla ga du yulo akwa. Ona takara. Ona primary, ona secondary, ona university. Mepe isi isi ere. Imu akwa ya ku gbuga na gbuga. Nda patro kwa funde wakwa. Nda bono me mewelepo, afunde zuna won. Ndoraka, afunde laru won. Nda koji haju obua. Dibe bele nwoke ani ndo nwa me adi ndo. Aso fire ga nkoma. O dibe bele ko nwa nwo wasi, ko wasi. Aso fire ba kwa ya mo kresi mo ko nkwa. Asi nka yeri kunsa, nka ni yeri oja anya. Onye sia da ya ja nke nka oji atram. Asi ibiri. Ndo aso ma mi na takwa ma zra nkwa. 44 ofari afọ. Onye mara nke mara. Oh! Wow! Yesterday was the journey to, let's say, the journey to Jerusalem, the pilgrimage. It was a pilgrimage journey to Amuke, Amandike, as the case may be, or some people call it Abonkinke. But as the Europeans came, Amandike now became Amuke. We were at Amuke, or what we call the Ogo Ochin. That is where our fathers migrated from to come to the current day Akano Hafia Imogo. Yes, Amuke and Imogo Akano is still under Akano as one community. But then, yesterday, we were at Amuke and there was this nostalgic feeling, you know. There was a feeling of nostalgia because we touched all the necessary places from where our fathers launched the military expedition of 12th July 1645 AD. That from there they now came and conquer the current Imogo Akano. So once in a year, at this time of the year, we normally go there to pay homage to our antiquity traditional institutions as enshrined by our fathers, to commemorate the day of victory, to commemorate the day that Imogo Akano was conquered. And that was 12th of July, 1645.
from then until now, Ekpara Mongungu has been an annual event and will always remain an annual event. What we are saying in essence is that the importance of this very occasion is to see that the legacies left for us by our fathers remains with us, the children. And once in a while, we go and pay homage as we did yesterday. So from yesterday, today is the commemoration. You can see the fanfares, the royal family lining up, going around the whole community to Ikoro, to Obundo Okoro, to Obundo, Obu Ipina, Obu Angmafo, then Ndolo Aboke, and the logo. So all the places that we have touched, that shows that this very occasion has something in common with the whole community. One thing unique with this year's own, it is known as the Ekpara Mongungu of Reconciliation. It is the Ekpara Mongungu of Reconciliation because Umuoda Okuroya family has mended fences. The reconciliatory effort has been going on for some time now. But to crown it all, today is that day that the royal family went round the whole of Akano to tell the whole world that yes, the royal family has reunited. There are no more factions in the royal family. Everybody has come to one unity. That is one royal family united in one goal and one purpose, and at large also a united Akano Ohafia Asian Kingdom. In the years past, some people used to tease me and say once Umuoda Oku's problem, internal problem is solved, then Akano's problem is solved. And we believe that this step that have been taken, that is the solving of the royal family's problem, internal problem, is going to metamorphose into a larger peace in Akano. And this Ekpara Mongungu is a special one because that is the one that is celebrating that unity, celebrating that peace, celebrating that reconciliation that has returned to the royal family. And we are happy. We are happy because this is what has eluded us for some time. And that thing that has eluded us for some time has now been achieved. And we give God the glory. We give the glory to Ichina Akano. We give the glory to ADU. We give the glory to every Akano Ohafia sons and daughters, wherever you might be at this time. What we are saying is that Umuoda Okuroya family is now one. And I believe Akano Ohafia Asian Kingdom is also one. Thank you. My name once again is Prince Joseph Ibemoken Kani. I'm the President General of Umuoda Okuroya Kani.
Now from Ekelogo to Ndokoro. From Ndokoro, we are now going down to Ndiolo Aboke. What occasion is today? We are celebrating our Ekparamongu Tadene. Now for the Lord, we're going to Ile ruanya kibita ga fun o eji fun ife se gomba o do kreke so ga ka ngo ni taka de fun ya ga mara na kwa ndu mo ga o na ka na yi ka wo ko ti wo o la ka no ka bia yo wo ka ka Unuche Ozaba Udo Pada saya
Any cross up on Naganko. Forgot pas de quoi mon Even one no imezi ndula boke and I jikwalo hero na rioto ohaneze ndefoga na nyebo they may be asking why are we here. The reason is simple. Obundula boke ka dey under construction, so for that reason all ebonwa ebanya no eme omerale andula boke we be anyi dumu no ugua A happy day for Ndo in abroad, in any place, you know. Today we remarkable day. Family, Asia Ikoro. Them from Bajibane Ankachi. Many of us are found very soon now. Efo Chineke do da ku ya kusa. Memo efo. Emezi. Ndị me an organize. Chineke ya gozi wo. Amen. Amekwa the right time.
amabalende ngwane makwa me too. So all for beautiful. I think if I'm about to break now. Yeah, me to look for Unu channel. Oda uku win. Oluwabo kan nawo win. Ekologa nawo win. Odo akanu ofu win. Okay, wait, Ozoba, Maman, Ajembebo. If Asian Kaihale, Oiba Hebano, Yame Ululetuanya, Obi, the Yeminima, Orule, at least 15 years. Anya ka mekwa yo mereme lego anya ka mekwa ya no unu leto anya ebo nwa nduga oda ukwu ezu owo gonu mara no ga ebo ife oposa gini anwu nda mmadu ani ife umu oda ukwu pa igawo ife anju ugbu azigani nda aka anu elege anwu nda mmadu ani anya kwalale nda mbadane ule mmaman yes ya me ife ji obi uto vegan unu leto anya unu afun ma mige ma ndị ọchịchị ekpe ma ndị eje ma ndị chin unu afulen oposa gene ife hoda ugwu ogo ọka kwa ife wo ule mmaman ife anchoga elega akpa ihalewo udo o udo we fetch gan udo ho chigani ju ugbu ala nkwa efu elega oyade na eke yodi na afọ yodi na ori yodi na afọ yodi na nkwo ụbọchị nzo no ni beri se lord asọtọ iwe mama no ya me ankele to ike ankele ta ndị bịa na ebo ike elega ya mepa na go anya wa gale ulu mama ne so hanjembe bon anọghị eme anyị anọghị eme ka deru anyị akparịtụkwa anyị akparịtụ ụmụ ndị amaghị fa anyị gwerekwa bekee kpai ya maka ndị nọ na mba aghara dị ụwa ma ndị nọ na Naịjirịa ma ndị nọ outside wọ na ha afọ anyị ọ pụsịrị gịnị obi atọ na onye nyere akpaghị ịgabagharị anya obi ga-abụ okpurukpu because gịnị ụmụ odawugwu awụrụkwala ndị mmadụ anyị ule mma mmadụ na njebe ebe ọhụ ugbu a ka Atopale. Mama yan. Oya na hami yan. Amari. Mama.
Zangwantolo aboke pujede kwane no matter what happens, after we put in the you know, Ziania, if for the one who are only have the less level of down. Amen. Only have the change. No, no, ever was that good year can come or if we prove there, I found a way to enable. Oh, yeah. If for Tibita Hall, go down to me. Hey, got the what happened, Mama? You be not Mama. Oh yes, I am a fine. The book was a labulo. Unumro.
From Idina now we are going up. Anyerusale ande pang. Ose hanye ba sa waniga no wa waniga hapu anye no. My butcher. Government. How many
ni ba mi du fa en ga fa o to no se ko ndi chin era kwa ndi baba ti delu keke ko awe ko happy birthday ma on man ati no ko mo na man don't move like my other also I don't marry ma you don't get you I also move as well o me na do do ran you chin on no ya de I say for na do do ran you chin as biko aba ba ali aka no also you bo chaka o na fi ya so sa amen Oya Rudy. Ale ya ni foto. Umu lo akwa ni, wọ́n ya kusa. Oya me ni kan ni ma asin ko ma ru ya ka o. We so ko do ka ma obasi de lu, oya go ko. Asi fomo. Asa lo eju. Yo ba sara ni. Ise. Elwale. Please don't forget to subscribe to our YouTube channel. Subscribe for more videos. Anya zale ibi n'ebe anyị nọ ugbu a nwere na-ewu andodo. Ndị ndodo si anya anaghị agafe. I know one ikiriko. Mama ni wo. Ikiriko. Mama ni wo. Obo. Mama ni wo. Oda ku.
Let it be a thing of joy. If you allow and you go, Gafu, Mako beauty only from a quality which means Oburiao and the Ghanaian for. But by the grace of God, Chineke Mea, Yaurotade, Asia Ibinadia, everyone of Guru. If you do more, I'm mega here, Ogale Ran, Ogala abroad, Yaga different places. So, because Ekelele Mun, Ramasazia, Efuno,
Akano man Unadiale Bitina Akano man I fold you to with the Bible say I see nothing new in the song. If you do more anger for Akano of the Bible Rudikwa for the Apaco by the grace of God Ifo di Uruchi Konokota as one man Oji Ompa Na saya nko remember Efo owo Oji Oji Ifunanya Oji Ifunanya Oji Udo Ebe ya zo ile okpa ime udo ayo gbachari Chineke ko Chineke wu onye udo ọ dị ka mo bi udo ile efo bandi Chineke o bandi esi ogo o bande youth and you know more on the one that they move a glorious day. The phone one on there, I found him. I was sitting on the phone one, I found him. I see one couple of Americano. One of them on a Z, on Ozo, on a Libeke. I see the work and work and work for one. What is it there? Oh, you believe I saw the setup. I see my Guru Nanda, and I put on the prayer. Oh, I was able to go, I was on Gangma. I am Mudachara, Mudamu. As people do on a attacker, on a primary, on a secondary, on a university, and a almost halfway over when I will. I see that patrol of no man. No one can never one. The phone, that's what I want. Even when you look at it, one man didn't ask a fair gun come up. Or even when you look at one man, who was as a fair pop. As can you get your China? I say, do me, I'm not a matter of 44. When you want to come on, man. Maman,
Mẹ́wàá ń ṣàká àwọn ọmọdé àbúrò ní àbá lẹ́kọ̀ọ́ òkùnkùn ní ọmọdé àbúrò ní àbá di ìwọ̀. Ọ̀pọ̀lọpọ̀ ṣe ní àbá ṣàká lọ. Wọ́n sì fẹ́ ẹ̀rẹ̀ wọ́n máa kó ní ọmọdé àbúrò ní àbá. Wọ́n sọ yẹ́ mẹ́sì fàṣẹ jìlẹ̀ kejì. Àwọn ní àbá sí ọmọdé àbúrò jìlẹ̀ kejì. Bàbá ni wọ́n. Ọkùnrin mi àbíyà. Bàbá mi nà ká. Akano kwen obi golu kwen ifunanya kwen obi ya yo fo ayi mo ta o mi wo yi sin the Royal Family Union and say elegant pe le ko ya ko ya pe sa yin ta o se ko sa gene o se ko sa ele ko sa yin ayi mo da o kembo o se se le ki me ifa mega o yo nu ma sai maka gene me ifa mega di go do ma o wo na de ge ko aka ya ra mo si na aka no yo go won ndị Royal Family Union si go mo afọ Obista wo kike maka gene ọtụtụ afọ ga-aga aka na-eru ya elego ọka dịkwa gị elego and unu letusi anya ụmụ ụda akwụkwọ ekwole wọnọma aka anyị dum okpukpere anyị dum azụ ezu ebe ọ ụmụ ụda akwụkwọ si the Royal Family Union si ma ọ dị ụmụ ụda akwụkwọ ụmụ akwụkwọra le ndị mmadụ anyị yeah, man. Go into Oda Kumba Manu. Yeah, man. Yawuta ta. Mabunya heranja anguke. Mara pa mo mera la Yerusata. Umoda oku aworo kwalenda madwa ife kamadu lo to ime yawo anjuru gbu a na-ekweta sị ife nwa dị ga-eji ọ ga-eji ya ife ibe ga-eji ọ ga-eji ya ulwe mma mmadụ angwere nnọọ na-aga jeje ọ ya ata mmike and nnọọ ụmụoda akwụkwọ kwalenda mmadụ anyị aka n'uru ma akwụkwọralenda mmadụ anyị ulwe mma mmadụ nnọọ udo dile uru mu oda udo adila kan ulu mama ya me eje ogo ye ju oda wo se mayor de are opu icho aya kato papa kato wo se guro obapo bo ho obato opo so mo ma ba ti mu oda ogo obiale andigede ulu win am happy to praise obo kan Munu jawo Dabu, maman. Amamozu, maman. Ayilebe, maman. Masaka, maman. Mamanji, ayilebe ne yam. Nejam, nejam. Awale maya. Ba, ya. Aya unda dile. Seba maya unda akano. Àwọn ẹ̀mú wọ̀ dáàbò. Láàkánú ní máa kùnmọ́ yàn. Ojú àwùkú mma mmadụ Akanu mmammanụ Obigolu mmammanụ
awolo me graduate na na ezi ogo kono fo ewu ko be ko sa aka me ko fo mo but afolo mi fu bra o fancy awolo me graduate baba gbe mi ya we na aga ya na ezi mi ba so yo pa e ba le ga so yo pa meji apa yo ka me mi ge apa yo ka mama awolo me graduate oh yeah, graduate. Biko hayi masato afage Masa Zinda. Biko you nwere ke gba toro anyị boke by the special grace of God I must go onye hosting ụmụ dawoku emume eme ụbọchị ata ọnọdụ ndị no bi digi Ayi. Ba yo bi. Ka bo bozo. Ka magin neme. Parce que fon ko chata ni. Wala ama ayi kikachi ne kan masa So and we have seen that Tadene nke wejoku already to fuku carry a 9G fogayane. So can we know the secret? Very well the secret. Tadene wo eba metade obachata na wo iji tesa nda nna yi wo because o mena le we fe bure me preaching ya do say info aka na eme na ye me na tsaka preaching if amane oji oro dicho obachata na wo shaka 15 years or 16 years ago mo da kwa aka na pata kwa no me o mena le ya to na moto no je do bachata ka de kwana so abasi jelu me yana ada to be ase tama bi eme the kefon o bachata mo da kwa kwa mara da mara ne tama bi eme chineke me anu no ya fa ya de no hono no onye me ya di otutu afa Jesus Amen. I'm observe say this ceremony amega dahale and ubukwari awusi onye nche n'ime so ya ndị fe megini motivate iji si melu ma leona nigi ye bu ife hele gi umo da ukuru ya family ebe me no abara be ya da ko de ma ho ama mo da ko ife ba sa no da ko metama mo ama jojo da ko to the call ko bla ba sa no da ko ma jere isu odra nkito ko bla ba sa no da ko ko lo bai awi ma bale o gori o toto ma mo ya busa afase me de kwasi so that I run on the maka. No one did the Lubu za mara Chineke weda kwa area nyufu. Yes. And the onwe kwa nde apart from igwe posa iji kwado onwe nde me na iji me ka sure say ife dumo gazi nke ọma ma ndị Chinanyo ma ndị development union anyị ma ndị ntorobịa even ndị inyom anyị ma ụmụ anyị ndị a ife wu n'okwu ekele inwe ekele mmadụ dum ekele mmadụ dum ma ndị na-ezi o ma ndị ukeji ezi o ma ndị kọmiti o ma ndị kwenyere ọdị ọnọdụ ọdị ụbọchị ata n'oge ụnyaahụ mgbe anyị asụ ụzọ lụọ fedi mgbere ọnọdụ isi na-elegasị Chineke detala onye mere mmanụ obi fọsị udochi ụmụdagwụ fọsị anwụkwara ndị mmadụ anyị si ụbọchị ụnyaahụ pụcha ụbọchị atọ anyị Chineke gosiri ka mfe ji wuru Chineke gasị nkwa ahụ ogbe mere gasị ụbọchị ọmụmụ ogbe nwere gasị mgbe ya apụsị ogo emegere kpara m ụmụdagwụ ya wuru olu so o mere onwe ya afọ ụbọchị atọ Chineke ga-awuru chi so afa Chineke wuru ife a na-ebuli elu mgbe dum afa Jizọs ndị ife ụdịrị na-ekpere gị ni onye onde ya ebuni afọ ọdụ onye kachasị n'afọ ọdụ na Chineke jekwara m oduo ebenja mose bụ me ya ife mefe ahụ Chineke gosiri oji wuru ji nke
Kanna, ere sakwara anya afa gị? Prince ka